na okenye nọdụ n'ebe a na-efie ndị akara okori otu ihe ọnụ efieli eti n'ime ebe ahụ. Ofu ndị Igbo ahụ sikwa na na-abụ okenye fụ alụ okwu ha ọnwụ osi n'anya lebe ule. Enwere m nnukwute ọṅụ na mma ebe atata maka na o tego ndị Igbo si na nkịta fụla anụ gafee ya ma na nkịta ahụ na o nwere anya ewu. A sị nka bịa nọnyelụ ode ikpe m bụ fada Sita dị mma Amakeze. Ọkwa na m bụ ya ode ikpe m ọ kapamede ndị Igbo si nọ na-abụ ogwu onunu fụ onye ka ewu kpochiwe. Ọ bụrụ ma ọ kapamede kama na ụmụ otu nwunye ya si malụ n'ebe anyị nọ malụ. Ndị Igbo si nọ ka onye na onye dị mere ejiri sie ụkwa sisi bute mmiri. Ọ bụkwa na ọ bụrụ ya na ọ ka ha agha mere oyi ji ebu mmiri ozuzo eruje oyi ozi. Abụ ka m sụtụ n'Igbo maazị ụka amakọmaazị oyibo nke otu ahụ kama anyị Igbo si kama anyị ekwuo ise ka ọ bụla asịsị kwuo ofu ka ọ bụla eziokwu. Abụ ebe isiokwu m na-agbodo bụ nke mbụ bụ ekene. Ndị Igbo si na bụ isi opi. Ana m ekene Honorable Commissioner for Education Basic Anambra State, onye ji mma n'isi nwe mma ada egwu agafe eze anyị onye nwe anyị nwe egwu. Nke mbụ aka m ekene gị na gasị na afọ gị elu tata maka na oge mmere mmemme n'izu kịtọ ga-aga o zitere ozi zite onye ga-anọchite anya si m na ọgwụ dabaghọrọ ya na o zitere mmadụ nke na-achọgodo otu mmesi wee fụ ya kene ya wee fụzi ya tata ọnya mere ndị Igbo si na ọkwa ọdụ ka na afọ na-akpa ọkwa mkpọ ụzọ tie mbe na-achọgodo ite okwute nwunye wee siri ọna tara akụ ya. Kọmishọna ana m ekene gị ọ sị ya na ilu inye elie echetaghị ka o lie ka ọ dịkwa ebe ọ na-adị elie echetaghị na si ilu gegwa onye akpa na-adị echere ya na mbe ekene na mma m ana m ekene gị na anya afọ gị tata. Onye ahụ fụrụ ebe a onye kọwa ya ekwukwu ihe gbasara ike ọrụ na uchu dị n'ọrụ ọ na-alụ na Anambra steeti. Achọrọ m ikwu akụkụ nke ọzọ gbasara umeanya ya n'otu o si azụ oku na anya ọnwụta ọ na-ezuru anya okomoko a na-adị ndị okwu n'ime adọrọ n'ime ya. Ụdị ume ahụ dị n'ime Jesu Kristi nwee na ụdị mmụọ ahụ dị n'ime Jesu Kristi. Achọrọ m ka anyị mụta ume anyị afọ kachasị n'ebe ụmụaka na-eto eto nọ na n'ebe ndị okomoko n'oge nke anyị nọ. Ana m amụta ọtụtụ ife na nke a n'ebe ụzọ ebe onye mfugo ya na mmemme. Kọmishọna biko daalụgo. Ọ na-abụ afọ ebe fụada ama na ndị mkpụmkpụ ezu otu ibere ebe a Anambra steeti gọọmenti abịaghị ebe a ọ da-abụ esosie n'iku esosie mma n'iku ebidokwa iso n'osisi isi na mma n'iku ọ dịkọ nkọ jezi isi n'isi ọ bụghịzi mma ka ị na-eso ife afọ daalụ nwa m Fada Esta akwụkwọ gị a enwere m nnukwute ọṅụ n'ọpụta n'oge nke anyị. Oge a na-ekwu maka ya ntị m ga ọ ga-eyi nne. Achọrọ m ka m metụ aka n'ihe gbasara afa iji wee kpamkpam n'ebe afọ ihe gbasara afa
afani iti n'ebe ahụ dabasị adaba dabasị adaba ụmụ okwe bafọ obodo akpara aba afọ mana achọrọ m ile okwe anya dịka osisi omenka ji atọ ọ na-atọ ụmụ okwe ahụ nọ ebe ahụ o chere ya echewe tii ya okwe bụ ofu n'ime isi ndị Igbo nwere eji atụ ihe enwere okwe nwee ụkpaka nwee akpụ nwee ọchị nwee erigheri nwee ngwu na isi aka eji atụ ihe eji atụ igwe eji atụ ọdụ eji atụ oche eji atụ mgbo ọnụ ụzọ ama na ụmụ okwe ahụ o ji leba ha bụrụ afa nkịtị omenka bụ afa o ji dị iche anya kaba ifugo otu si weta afa omenka n'oge gboo enwere ihe ndị Igbo na-akpọ expert bụ di abụrụ nke husband. Ihe ndị Igbo na-akpọ expert n'oge gboo bụ di oge jiri enwe di ji dibịa di nka di mgba di ochi biko di egbenu bụ onye na-agba ncha di bụ expert na-asụ Igbo biko owe nwe omenka wee nwee mkpụrụ mma ife otu si eji afa ejikọta ọtụtụ ihe onye ala bịa n'ebe ọkụ na-agba ụlọ tọlụ nkirika akwa na ukwu ewe n'ọkụ na agba si na mgbe agwara ihe ọkụ agụọ nke mgbe n'ime afọ ịtọ na-abịa n'ime afọ ise na-abịa n'ime afọ ise na-abịa ọ bụrụ sọsọ na fada osita dị mma ga-ediga akwụkwọ ndị ọzọ mana onwe ha na-akpọ opus magnum ya bụ amachụsi ede ebunala eze ọnụ ọnya bụ opus magnum otu Achebe wee dee things fall apart akwụkwọ niile ndị mmadụ nọ things fall apart deje nọsọ ya wee hotel mana onye bụ opus magnum opus work magnum great na Latin the greatest work hotel and my grandma kita na last cover mgbe elicha a ga-asị na anọ mgbe wepụtara akwụkwọ a na-akụkwa aka n'ebe ọ bụrụ na ụmụaka ahụ 1958 mgbe wepụtara things fall apart na onye nọkịta na-asị na anọ mgbe Chinua Achebe wepụtara things fall apart a ga na-eji na-achụ aka ka ọ dị kedu otu mbọsị ahụ nke ndị bịagasị elu kedu si ihe menụ nke bụ nke mbụ kebụa n'ime omenala Igbo mgbe onye na-akụwa okwu na akwa bụ John na ngalaba Igbo ọ bụ a na akpọ ndị bịara ihe na ndị ọzọ gasị ka ha tinye aka na ngalaba Igbo ndị ọzọ gasị aka na-akpọ omimi ya abanyere m ihe gbasara akụkọ ifo na inu ebe aka nọ na-esi ụdọ na-akụ nke afọ maka na amamife ndị Igbo dị ka ụna iwe chọọ ka ịmagba ya amamife ndị Igbo ekwe mmagba abịa ekwe mmagba ndị ka ịmakụ anụ a ka akaghị gahụge ya ndị Igbo si na mmadụ na-abụ na-agwa ụlọ okirikiri na azafọdụ na-achụ ibe ya ewelugo m akụ ifo na omenala ihe gbasara inu wee n'aka akwụkwọ inu nke mbụ mbido 1978 mgbe m na-agụ nke ịtọ na koleji desi ya na 2007 29 years m na-akpagharị n'ọfịa na-atụtụkọ inu ndị Igbo si na onye jere mkpa akụ ọkpataghị akụ onye daada na-eme ikpe akụ ọchịtaghị akụ na-eji na mkpa akụ na ọya ha akpata ya gbasara Igbo bụ ọ bụrụ akwụkwọ ga-etita akwụkwọ ịsa na ịkọ nke iwe ede nke amaka eze dere ha o si n'ime isie si n'okike si na amamife
si na ihe Igbo enwere amamihe ọ bụrụ na ịnụ ha asụsụ Igbo nụ ya ọfụma ma nweta nwa amamife dị n'ime ya. Ndị Igbo sịrị ife ọsọrọ afọ ọnụ ya tobe ogologo, ife ọsọrọ afọ ọnụ ya na-eto ogo ya lụta na iko anya tọọ ya. Iko anya bụ nke a okenye ụmụ na mma nke akpago o yere afọ 18 nke afọ na-abapụta ọ na-eto na-eme ya mana nke etego ọnụ ebe afọ Igbo bụ nne ha ncha niile. Igbo bụ nne amamife niile. Ya bụ nwa gụrụ na akwụkwọ na mụọ French, mụọ German, mụọ Italian, mụọ asụ mba ụwa niile mana ọ ga-ama na-asụ Igbo. Kịta ịsụ Igbo ịzụ ọsọ ọ ga-asụ Igbo asụ, nụ ya anụ, dee ya ede, gụọ ya gụọ, mee ya eme, ụzọ ihe ise. Ọsụọ Igbo, ọnụ Igbo, ịsụgharịa, ọ dee ya ede, ọ gụọ ya gụọ, ọ mee ya eme. Ime Igbo bụ na ọ ga-ama oke ana nna ya niile. Mụrụ uzobe nna ya ochie, mụrụ otu esi aga ọjị, mụrụ otu esi eke anị, mmadụ otu esi ekwu okwu ifidezue, ọmalịsị akwụkwọ tinye n'elu o wee zuo. Otu a ka ọ dị ka a ga-esi okenye. Amaghị ọmụ ndị nne niile na ndị nna nọ n'ebe a, ndị nwa ha na-asụsụ ọsọ Oyibo. Ọda afọ 3 ọ na-asụ Oyibo, ọda afọ 5 ọ na-asụ Oyibo, ọda afọ 7 nne ya na-asị na nwa ha na-abụ Igbo. Ekwuo ya nkịta ndị Igbo si na onye mara ofu ụzọ amaghị ezi. Onye mara ofu ụzọ amaghị ezi. Ọ bụ sọsọ ofu ụzọ ka ị mara esi aja Pita ịmadị maha ụzọ. Ị ga-abụ ụzọ esi ebe eje, ọrụ esi ebe eje, ọrụ esi ebe eje ka ọ ya hụ ndị ilo nche ga ebe a ka isi ebe a na nwa gị ọnụ ahụ na-ada afọ 7 asụsụ ọsọ Igbo na oje wee gị ọta English. Maka na a na-ebu ụzọ gbuo n'igwe gụrụ tupu Igbo n'ọnwụ. Ihe bụ ụzọ gbuo n'igwe gụrụ tupu Igbo n'ọnwụ. Iburu ụzọ gbuo n'ọnwụ aka gị niile ga-abụ okwu ka okwu ya ejughị ahụ niile. Ka bido n'ebe a ekene mprọ amụta kwuru okwu n'azụ ka ekenezie fada na-asị ahụ ka o jisie ike. Ndị ọzọ tibe aka ya gbasara omenala Igbo aka were gbasara mbem na egwu ndị Igbo akpabeghị ya aka chaa aka na ha gbasara ọgwụ na otu ndị Igbo si agwọ ọya n'oge gboo, gazi agwọ ofu afọ otuto, isi ọwa, ọkili mgbawa isi, gazi eji ime, gazi agwọ etuto, gazi agwọ ibi n'oge gboo afọ n'oyibo abebeghị nka ha aka. Aka nwere ndị Igbo ndị fugolo efu, ndị Igbo na-ewute ofu nri wee mee ụzọ nri 8. Onye ọzọ bịa ka ọ gbado anya na ndị Igbo kpọọ omimi ya, n'ọzọ bụ anya egwu ndị Igbo kpọọ omimi ya, n'ọzọ bụ anya amamife ndị Igbo filọsọfị kpọọ omimi ya. N'onye iberibe ka a na-egosi ọka na nna ya bụ na-abụ ka m kwụsịnata ebe a lụta na mbe na-aga n'ụzọ gapụta wee fụ ụmụ oke ka ha na-eke azụ ha zutere na ngịga. Mbe wee sị ha ọ na-esere ha okwu. Mbe sị ha ụna na-ese okwu, ha sị na nwanne m na-achọ ịghọrị m. Mbe wee sị weta na azụ ha ka nkele unu. Ewere azụ ahụ enye mbe na ji azụ ahụ ịbụa gosi ha sị na nke aka ọtabili tasịa n'o gosi ha sị na nke akago ọtabili tasịa n'okwa ha gosikwa ha sị na nke akago kịta ya ka mbe mebiri wee takwa azụ anyị na unu ekwere ka mbe takpọ azụ anyị niile. Oke adịghị eri ihe onye nwe anya. Ndị Igbo sịrị arụsị na-enye ndụ. Ugo olu oyibo a na-eche n'azụ isi ọ dapụ ịgabala onwe gị. Ndị Igbo sịrị arụsị na-enye ndụ afọ ka onye nwụrụ anwụ. Ebee ka ọ nọ mgbe onye nwunye nwụrụ?
arụsị na-enye ndụ afọta ya na-akpọnye nwụrụ anwụ ebe ka ọ nọ bụ onye nwe nwụrụ. Oyibo ga-adị, Igbo ga-adị, ụka adị, kama nọọ nka getiri a nka ka ile na eze ji ebi n'ọnụ. Nka ka ile na eze ji ebi n'ọnụ. Eze nọ n'ọnụ na-achọ anụ ọ ga-ata, na-achọ chọọ ya ata, mana o nwere ọkpụrụkwa anụ nnu ya nso ọhazi ya kemgbe iji nwa eze na ile dị ọchala eze achala ile achala eze achala ile ha na-abụ bili n'ime ọnụ kemgbe ụwa. Iti ọta ya, iti azụ ọta ya, iti anụ mara anụ nke anụ ya nso bụ ile ọ na-emetụ ya aka. Ntọtụ Igbo n'oyibo na ụka ga-esu ya n'ọkọ ọnụ ọbụna nzuzu ka etile amamife o wee zuo oke. Ndị Igbo siri na ife na-ekilile mmụọ ịzaga ma ọ na-agba egwu abụrụ na egwu ịzaga a na-agbakazi ọ ka malụ mmụọ ya ada. Ịzaga na onwe wee sị na onwere ihe mma ekwu sọsọ mma nwetara egwu ọnwụ na ikuku ekuho ọ ya mere na ịzaga na-agba egwu ikuku n'iku ejide aka n'elu ụlọ akwụrụ ka ikuku na-ebutu na m ịcha ọchị na-achị na m ọchị iku kụcha akpụkpọ ọkwa na-abụ na a na-ekele fada si ya jisi ike na nkịta nke arụ a na obele ka arụ ọ bụ ya aka bete ka esi eje be mbụ nwayọ nwayọ ka eji arụcha ofe dị ọkụ. A ga-eji ọnụ ubi nna anyị ruru aja wee gbahapụ ya. Anyị wee nwayọ nwayọ na ofu onye a ga-achụ nchi gbala ọfịa gbachie gbaa anụ anyị onye na-agbachi anụ elu chọọ ịchụ nchi chụọ acha ọ bụrụ na ọ nụrụ ka ị na-achụ ebe ka ị ya agbachi daalụ ka ọ bụrụ otu a.